ndị be anyị bịakwanụ fụrụ ka ọmarịcha nwoke unu na-afụ ebe a na-agba egwu enyere afịa wee dịka Power Autos. Bịakwanụ ka unu fụrụ ka o si wee zuo ọnwụ ya na UNN Nsụka ebe o jelu pati. Unu na-anya unu ya afụkwanụ ka ọ na-agbara egwu na-enwere aṅụrị ọmakwa na egwu ikpeazụ ya ka ọ na-agba. Unu ya afụkwanụ ndị oyi ya, unu ya abịazi ka unu n'ife gburu ya, ka unu nụkwa ka ndị bịakwalụ pati ka o si wee bịa si wee welụ mma wee chaa ya na akpịrị o wee bụrụ onye nwụrụ anwụ. Iwe ọkụ ajọkakwo, ajọ obi ajọkakwo. Bịakwanụ ka unu nụrụ ka nya bụ ife si wee mee. Ọ ya abụkwa nwee ka isi wee mejọ mmadụ, biko yọkwa ya maọbụ werukwa ego ka i wee setụrụ anya bụ ife ka ị ghara ịtụnyekwo ndụ na ya. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa mere on Friday night bụkwanụ 12 Septemba 2025. O wee bụ na onye unu fụrụ ebe enyere afịa wee dịka Power Autos na-enwelụ pati ndị art na-eme na nya bụ UNN Nsụka University. Amam na-emere invite ka ọ nọgụbulu ebe ahụ ka ọ nọmakwado na-eme nya bụ pati wee sị ka o jee negharị anya ka o jee gbara ụwa mgbede. O wee bụkwa na onwekwa grupu ọzọ bịakwara nya bụ pati na ndị nke ahụ ike ọ bụkwa na mmadụ ziri fa ma ọ na fa bịakwa ka fa gbara ụwa mgbede chụrụkwanụ high BP n'ọkwa ya ka fa bịaziri nya bụ mmemme na nya bụ onye unu na-afụ ebe a na-akpọ Power Autos na ndị nke gburu ya egbu na fa na-abịa enwekwa onye bụ nwa akwụkwọ na UNN Nsụka na fa hakwa agụ na yunivasiti n'ọkwa na fa bịara inegharị anya. Wee na-akọwa na Power Autos na ọnọchagokwa anụ taịn o ji wee chọọ ịnọ wee banyezie moto ya ka ọ na-awakwanụ n'ụlọ ebe obi. Onya ka a na-akọwa na moto o bu wee bịakwanụ bụ moto a na-akpọ GLK n'ọkwọ moto ka ọ banyezi wit friends ya wee start ya moto. O wee bụ na ndị grupu nke ọzọ a bịakwarụ na onwekwalụ moto fa bụ fa pakịrị ya na nkọ nke ya and unu na-anya ebe a unu ya afụ na fa aṅụgokwa anụ mmanya n'ọkwọ moto ka Power Autos jezi ka ọ nyarụ ka ọ pụọ ka ọ revise. Unu mazi fa amazi ka fa si wee paakị ike ọ bụ na onye a na-apakị kọsịrị ọnụ maọbụ na ọ ṅụrụ mmanya na mmanya adọzikwana ya n'anya. Moto ya wee kpụchalụ moto onye nke ọzọ pakịrị na nkọ ya. Nya bụ onye nke nwekwanụ moto ahụ wee pụtazie fanabụ wee werezikwana ya wee na-aba mba na-aghọtafiekwa n'onwe fa na ọnya ka fa nọzi wee na-emezi nya bụ ife. Ndị sekuriti nọkwa n'ebe ahụ a na-eme nya bụ pati na họl ebe eme pati wee pụtazie ọdụkọ ndị nke nọ n'ilo na-eche nche ka a ghara izu moto mmadụ ma ka a ghara inwe ọgba aghara wee kpọzie fanabụ wee setụrụ ọlụfanya bụ okwu wee sịfa na onye mejọrọ ibie na ya gbaalụ na fa chefukwanụ nya bụ ife ka ọ bụrụkwa na anwụnta bịarụ n'abalị nya bụ mbọsị fa bịakwanụ nya bụ mmemme na fa ndekwanụ anya na fa ya ama na fa aṅụnyitegokwanụ na enwezikwanụ onye ji anya ya na ọ bụ na onweghị onye ṅụrụ mmanya na fa ya anyapụkwanụ nya bụ moto ọfụma maọbụ na ọ bụ na afụsịrị ụzọ na ya anyapụkwanụ nya bụ moto ọfụma na fa biko na onye mejọrọ ibie ma onye emejọrọ na onye ọbụla butuo n'ọkwọ ntu a ka ndị sekuriti na-eche nche ebe ahụ si wee setụrụchalụfanya bụ okwu. Onye ọbụla wee jezie banye moto ya Power Autos wit friends ya unu na-afụsokwu ya wee bịa mmemme banyezie moto ka fa naba. Ndị nke ọzọ amahụ na fa bụ ife ọjọọ n'obi na nya bụ mkpezi ekpeziri fa na fa eji ọkwa n'obi fa wee kwetakwanụ nya bụ ife n'ọkwa ya ka Power Autos na-anyazi moto ka ọ pụta si na skuulu pụta geeti skuulu maka a na-akọwa na nya bụ UNN University na obukwana ibu ọ gafebekwo geeti skuulu maka ọ n'ime nya bụ yunivasiti ka emekwana nya bụ pati na họlụ dị ebe ahụ. O wee bụ na ndị nke ọzọ banyere moto fa wee chụrụ fa n'azụ wee pụta wee gbachie ihu moto Power Autos. Mgbe fa gbachiri fa ihu ndị nke Power Autos bụkwana na moto fa amarugo na ụjọ ọdụzikwana ife fa mere bụ Power Autos kwụsị moto ndị nke ahụ meghere ụzọ manye isi n'ọfịa ọsọ. Onye nke bụzi Power Autos osizie na moto erituo wee were onu ọma na-asịzifa na afa kedụkwana ife na-eme oche na ife aya ekpe udo maọbụ ife nwee ka a esi wee setụrụkwana nya bụ ife. A sị na o kwuchabekwa okwu ndị nke na osuchaje moto fa ekpere udo wee fịọpụta mma fa bu n'akpa wee were ya wee chaa ya na akpịrị. A sị na ka fa si wee chaa ya nya na ndị a bụ expert na fa achayiri opi akpịrị ya ozugbo n'ọkwa etu a ka Power Autos si wee dapụ na ebe ahụ ozugbo na o kuo duri ume na o megharịzikwa ahụ na ọ gbazikwa teketeke o wee bụrụ onye nwụrụ anwụ. Ndị nke ahụ chara ya mma na akpịrị wee makpukwa moto fa wee lachapụ ọsọ. Bifo fa na-agbafere ọsọ ndị sekuriti
enwegokwana infọmeshọn ifefa merụ fa wee kpọọ ndị sekuriti niile nọ n'ime ya bụ yunivasiti a na-akpọ UNN Nsụka wee gwafa na ụjọ ọdụpụ na-enwekwara onye egburu kịta achalụ mma na akpịrị andị na ndị agha abanyegokwanụ moto fa ka fa gbafere ọsọ na fa gbachie geeti niile dịkwanụ na ya bụ UNN Nsụka ya bụkwana ụzọ ndị ahụ ya esi wee gbafere ka a ghara ijide fa ka fatakwa n'afụfụ ọchụ fa gburu n'ọkwọ ntu a ka ndị sekuriti nọ na UNN Nsụka si wee gbachie geeti niile bụkwanụ ebe ndị ahụ ya esi wee gbafere wee chụgharịwa fa n'ime ya bụ yunivasiti maka a na-akọwa na ya bụ yunivasiti bụkwanịrị ezigbote ibu n'ọkwa ya ka ndị ahụ makpụzi moto gburu Power Autos na-agbazi ọsọ ndị sekuriti na-achụfa moto fa wee makpuo n'ime gota fa wee si na ya bụ moto wee rịpụta wee werezie ọkpa wee zọba isi onwe fa ka fa jesizie apịa mwe ka fa wee gbafere ka a ghara ijide fa amaghị na ndị sekuriti agbago skuulu niile okirikiri n'ọkwa etu a ka esi wee jide fa na fadị ụmụ okorobịa ịnọ na ndị ọrụ nche kpụrụzi fa wee hafee fa ndị uwe ojii n'aka na kịta anụnwa na fa nọkwanụ na steeti CID nke dịkwanụ na Nsụka dịka onye isi ndị nche nọkwanụ na ya bụ UNN Nsụka ka ọ na-enye stetimenti o mere ka ndị mmadụ mata na mgbe ahụ ife a na-eme n'abalị ahụ na ya kpọkwanụ SP onye isi ndị uwe ojii a na-akpọ Daniel Ndukwe kama na ọ zahụ foonu ya mgbe ya bụ ife na-eme na tangod na fa alụkwanụ ọlụfa ọfụma wee jidekwanụ ndị kpara agwa ọjọọ anụnwa ka fata afụfụ njọfa ndị uwe ojii mee ka ndị mmadụ mata na dịka ife ahụ mekwanụ n'abalị ya bụ Fraịde iji wee banye Satọde na-enwebekwanụ stetimenti fa ya ewepụta kịta gbasatalụ ndị kpakwana agwa ọjọọ nọọ mbọsị Mọnde ka a ya ewepụta oduko foto fazi jụkwanụ fa ajụjụ ndị mmadụ afụzie ihu fa malụkwanụ ndị ebe fa bụ malụkwanụ ife fa ji wee were aka fa wee kpezikwanụ mmadụ ibe fa ikpe ọnwụ andị ebe unu fụrụ ọ na-agba egwu anụnwa etinyekwala ya bụ vidio ya mgbe ahụ ebere ya bụ mma na akpịrị mgbe ndị ọrụ nchekwawa bịazi bịa buru ozu ya wee kechie ya n'ime weta prufu na-eji oji mana m etinye nwuri unu n'ihu akwụkwọ maka ndị nwekwa n'ihu akwụkwọ maka ahụ ya niile bụ sọ mmemme amakwa m ife mmadụ ya emegide nke ịcha mmadụ ibie mma na akpịrị ka ị na-egbu anụ nama ka ị na-egbu ewu ka ị na-egbu ọkụkọ ono nwezi ife ọzọ ị nwere ike ime maọbụ ị narị afọ onye maọbụ esi anya kwụkwa n'ụgwọ ya bụ moto ọkpụchaje nọ mmadụ nwe moto maọbụ na ịha ya taa moto gụọ maka ihe esigbu anya kwụọ ụgwọ nke abụghị nke igbugbo ọchụ ya bụ ife adịghị mma enwere ike kịta anụnwa ya bụ moto akpụchaje ọ bụ na onye fụ ya onye ama na-akpụchaje moto maọbụ ọ bụrụ ife ọ ya aba agba penti ya bụ moto adị mma ọ bụrụ ife ya aba alụgharị na oyi eru 5,000 ma 10,000 kịta unu na-agba ọsọ ọchụ unu buru moto unu nyawa n'ime gota kịta anụnwa ejidego unu ọdụ unu ka ya ekpe unu ikpe ndụ ka ọdụ unu ka ya ekpe unu ikpe ọnwụ ka ọdụ unu ka ya ekpe unu ikpe ọchụ ọ bụrụ na unu gwara ya anya kwụọ ụgwọ o nwere ike ịkwụ ụgwọ ndị unu n'anya unu ya afụ na unu ṅụrụ mmanya nya nwa ṅụkwanụ mmanya ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na mmadụ ijekwa ife ezighi ezi na nya bụ ife adị ọkwọ mma onye ma na-eziri ya ka ọ na-ezighozi ya ebe ụfọdụ na-asị na ka o si wee tụnye ndụ ya mbụzi ya bụ Power Autos na o jekwa ka o jee negharị anya na nkịta anụnwa na moto ọ na-ele onyezi ya eleri ya moto ya ọ bụ na o nwere nwunye maọbụ nwee ụmụ nwee ezinụlọ nne na nna na ọ bụ ụmụnne ya ọ na-enyere aka onye ya enyeziri fa aka hei ajọ ife na ajọ obi ọjọọ kapụ ebe ụfọdụ nọ na kọmentị na-asị na ndị ahụ gburu ya na fa amakwa na onye nke nwoke anụnwa bụ na fa na-ede ya ede na-achọ ka fa gbuo ya maka anya ukwu na ilo na asị na ọ bụgo na o mebi moto fa bụrụ nke a ya alụ alụ na fa jee na nke ndị uwe ojii gwafa na onye a mebi moto fa ma ofe jee na shọp ya gwafa nna n'ego na ka ihe ejirụla anyị moto anyị imebi na nke elughọ nke igbu mmadụ na nke a bụzikwa iwe na ilo na asị na ọnụma malụkwanụ ka unu si eje ije abalị amakwọ ndị a na-aya amakwọ ndị a na-eze ilo na asị karịkwọ o jekwenu ka onye jere ịgbara oringo ka o nwere aṅụrị chụrụ BP negharị anya ụmanọ mbọsị ọ ya anwụ unu fụrụ ebe ọ na-agba egwu ndị ọyị ya na-eti ya afọ ebe a na-enwe aṅụrị ebe ahụ ịma na-enwe egwu a na-akpọ na egwu ahụ ya egbu kọpịrait ọ bụrụ na ọhịa unu ya afụ ka ndị ọyị ya nwoke si etu ya afa fama na afọ ikpeazụ ka fa na-eti ya hei mkpụrụ ọgwụ ọla ka mkpụrụ obi ya ka o zuru ike na ndokwa ka Chineke nna nyekwana ya jọstis ekenekwanụ m ọnụ.